Ọhaneze ndị ọma, anyị etinyetakwara n'obere ezumike anyị gbajere. Ọrụ m ka na-abata anyị nọ n'isi mbido telivishọn na-ewetere gị ihe gbasara agwa mpempe efe ụmụaka na-eyi nke a na-akpọ micromini. Anyị ga-agakwa n'iru kwuo ihe gbasara mmetọ na-emetọ n'ebe obibi anyị, ọkachasị nke nọ n'ikuku. Chetakwana ka akwụkwa m ọnụ Doris Ifeoma, onye mụ na ya nọkwa na-etinye ọnụ n'ụbọchị taa awụkwa Maazị Eze Ejiofor. Dịka unu sikwa mara na ihe ọbụla dị njọ dị njọ n'agbanyeghị. Kedu ụdị mmetọ a na-emetọ ebe obibi anyị ọkachasị nke a na-etinye n'ikuku? Ilekwara anya maazị, ọ na-agakwa kacha njọ ndị nke a na-arụ faktọrị. Abịa ebe ndị mmadụ bi ekpope, ọ na-emebi. Ha so ya. Anyị nwajikwa aka anyị. Onye agbata obi gị sokwe. So ya. Ndị keke na pep. Sokwe. Ndị ọkada. Ndị ụgbọala. Tumtum. Ha so ya n'ihi na anwụrụ ahụ na-akwọ na ụgbọala ha ahụ, na-akwọ na jenareto ahụ nye gị na ya bi, na-akwọ na ndị ahụ na-arụ na factory, that jenareto ha tinyere ebe ahụ na-ebupụta anwụrụ ọkụ ndị ahụ. Bụ ihe jọgburu onwe ya n'ihi mgbe anwụrụ ndị ahụ na-apụta, gị onwe gị na-aga, mụ onwe m na-aga, gị onwe gị onye na-ele anyị na-ekuru ya. Mgbe ikuru ya, ikuru gịnị? Ikuru nsogbu. Ọ wee mee asị na ndị mmadụ nwere lung cancer. Ọ wụchi ihe ndị na-eso ihe ndị dị otu a. Ị ga-ahụ ụgbọala nọ gị n'ihu, ị na-ahụ ụgbọala ahụ anya, ihe na-ahụ wa anwụrụ. Si gbapụrụ mmanụ ọjọọ dị n'ime ụgbọala. Anwụrụ kwuchiri ebe niile. Ị na-abịa ha n'azụ, gị na-ekwu ihe ndị ahụ na-aṅụ ya aka. Ọ nke ebe n'ime ụgbọala ahụ ọ na-ekopụta ya wụ mmanụ ọjọọ dị n'ime ụgbọala agbapụghị. Nwanne m nwaanyị, ọ nwere ahụ ntara oge anyị nọ n'ụlọ akwụkwọ. Anọ m na ụgbọala anyị nọ n'azụ, azụ ya emechighị ọfụma. Tupu anyị ruo ebe anyị na-aga, ebere m akwa. Ọ nwere nke ekonyecha ga anya mmiri akwa na-apụta n'ime. Kekwana ihe anyị ga-eme. N'oru m ka obi ọkpọchiri m akpọchi. Olee ha ga-emekwa? Ihe anyị ga-eme wụ na ile n'anya, ọ bụrụ na ị chọọ ka ihe ndị a kwụsị, nke nwuwo gịnị? Ị ga-adọ mkpụrụ osisi kara aka, nwee flawa, nwee osisi n'ezinụlọ. Ịmakwa ihe ga-adọbụ ihe a sị na ihe ahụ anyị achọrọ anyị na-ekupụta ka mkpụrụ osisi ka osisi na-ekuru ya wụ ha megherie ya, ha wetakwara ya. Ha wetakwara ikuru kwa ụrọ dịrịkwa gị mma n'ahụ. Ịma ile anya, ọ bịara eme ihu ndị nọ na vileji ebe ihe ndị a na-adịghị, ha na-aka nka, ha na-esi ike maka ikuku ọma dị ebe ahụ. Gị si ndị gọọmenti, ịkwụsịkwa ya wụ ndị gọọmenti, ha mee ka ọkụ dịrị n'ihi na ọ wụ ma ọka adịghị. Onye nka ndọnye jenareto ebe a, onye nka adọnye ebe a, ya wụrụ nsogbu. Ọ bụrụ na moto na-agba n'ụzọ, ọ bụrụ na ndị gọọmenti ga-asị na o nwere ebe ọ ga-eru, asị ka moto ahụ fụọ n'ụzọ, akpa na-akpa ya off-road n'okwu oyibo, asị na moto ahụ ọ dịghị mma ịnọ, ebupụ ihe ndị ahụ. Ọ bụrụ na anyị gaa na mba ndị ofesi, ị ga-ahụ na ebe a na-akpọ factory a na-arụ arụ, ọ naghị anọ ebe ndị mmadụ bi, a na-ewepụ ya ewepụ ebe tere aka. Mana obodo anyị wụ Naijiria, nke ọwụla ga-eme. Chukwu na nyekwara anyị aka o. Biko nụ, ọ dị ka anyị ga-agwụsọwara n'ebe a n'ụbọchị taa. Kama tupu anyị wụsọwara ya, ka anyị tụgharịtụọ uche n'ihe niile anyị kwuru. Anyị kwughị ihe gbasara agwa, mkpụrụ agwa nke dị mma na nke ọjọọ. Anyị agakwara jụkwa ndị mmadụ ebumnobi ha ka ha si efe ha kọwakwara anyị. A sị gịnị? Atụọla amara atọkwa n'ofeke. Asịkwa na ugo adịkwa echu maka na ya mere eziokwu ga na-adị n'iru na-aga. Ihe ọsịkwara gị na-eme na anaghị ama nke ị na-eme. Onye ọbụla macha onwe ya. Ana m asị mmadụ ka isi che ma ịma marọ ka m sikwa chere na ịmarọ tọkwa mma na ịmara na mma mụnwa mara na ịma ka anyị na-eme nke dị mma. Biko ị gakwa na ile anya n'ekwentị anyị, ị ga-afụ akara ị ga-eji nweta anyị ka anyị na gị kọrịa, ma nke eji nwetakwara anyị n'isi mbido TV ka anyị na gị nakwa nọrọ nakwa akọrị ihe gbasara ka ọ ga-esitere anyị mma. Maazị mmasịrị ngwanụ si na ha kelee ha. Igbo ndị ọma, ihe m ga-agwa unu owo na dịka anyị kwuru na enwere akparamagwa dị mma na akparamagwa dị njọ. Ana m asị ka unu hapụ nke dị njọ họrọ nke ọma n'ihi na ihe meziri emezi ndị Igbo na-akpọ ya nwa mma. Ọ gaghị adị mma na ọ wee gafee ndị mmadụ emi ọnụ si onye wee onye dị otu a. Biko, iwe onye nne, iwe onye nna, onye ọbụla ị na-emewu ihe ọjọọ ụmụaka gị na-ele gị anya, ana m asị ka ị hapụ ya n'ihi na nke ọbụla ị na-eme bụ ihe ha ga-ele anya. Ogbe nke ha na-eme nke ha mụtara
na-awụ nke kụziere ha biko jiri nwayọọ metụ obi tụnyere ha aka mgbe ị na-eme nke a ana m asị ka ọ gaziere unu n'ụtụtụ gaziere unu n'ehihie gaziere unu n'abalị abụ m unu nwoke Eze Ejiofọ